n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-achụ aja misa anụnwa bụ aja misa nke 12 n'oge na-adịghị n'emume n'ime ahụ nke nzukọ. Na Maasị anyị na-enye Chukwu ekene maka afọ ọma ya na ọgọ ya niile n'ebe anyị nọ, maka nchedo nke ọ na-echedo anyị, odudu nke ọ na-edu anyị. Anyị na-ayọkwazi ya maka ọdịmma na nchedo nke ya n'ebe ndị ezinụlọ Egwim nọ. Onye yọrọ Maasị a bụ Lọlọ Egwim. A na-ayọkwa Maasị a maka udo n'ụwa niile. N'ụzọ pụkwara iche, ana m ayọ maka aja misa inye Chukwu ekene maka afọ ọma ya n'ebe m nọ, maka ihi na n'ime izu ụka anyị banyere na Wednesday, to be precise, aga m adị exactly 25 years a priest. Anyị na-ayọ ozi Chineke ka ọ bịa nọnyere anyị na aja misa anụnwa, ka anyị chụọ ya dịka o siri masị uche nsọ ya, ka ọ na-echekwaba ma na-agọzikwa anyị niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịsti ya site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-ayọtala anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kachenu.
anyị rịọ arịrịọ. Chineke anyị, ị kwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Mee ka anyị were hụ gị n'anya n'ihe niile, ma hụkwa gị n'anya karịchaa ihe niile. Ka anyị were bịaruo n'aṅụrị nke ị kwadobere anyị, nke karịrị uche mmadụ na nghọta. Anyị na-ayọ ihe ndị a site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tupu ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ilu. Amamihe ewerela onwe ya ụlọ, ọ kụwala ogiri asaa ya, ọ gbuola anụ iji akpa oriri, ọ kụọla mmanya maka ya. N'ezie, o doziela oche nri n'usoro, o zipụchala ụmụ odibo ya nwanyị. O si n'elu na-akpọ obodo niile oku sị, ka onye ọbụla ume na obi ruru ala bata n'ebe a. Asị m, onye na-enweghị uche, bịa rie oriri m kwadoro, bịa ṅụọ mmanya m kụrụ. Wepụ aka na nzuzu ka ị wee dị ndụ. Gaa n'ihu n'okporo ụzọ nghọta. Okwu nke osebụrụwa Detụ onye nwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Aga m agọzi onye nwe anyị mgbe dum. Aga m akpụ otuto ya n'ọnụ m, ka mkpụrụ obi m tobe onye nwe anyị. Ndị umeala ga-anụ olu m wee ṅụrịa. Detụ onye nwe anyị ọnụ ka ịhụ na ọ dị m. Unu bụ ndị nke ya, tụọnụ egwu onye nwe anyị, n'ihi na o nweghị ihe ọbụla akọrọ ndị na-asọpụrụ ya. Nnukwu mmadụ nwere ike ịda ogbenye nọrọ n'agụụ, ma o nweghị ihe kọrọ onye na-achọ onye nwe anyị. Detụ onye nwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Ụmụ m, bịanụ gere m ntị. Aga m akụziri unu ịtụ egwu onye nwe anyị. Olee onye n'ime unu chọrọ ndụ? Onye ka ọ masịrị ịchụju ihe ọma aka, bie ogologo ndụ? Detụ onye nwe anyị ọnụ ka ịhụ na ọ dị. Ekwurukwala ire gị, ejikwala egbugbere ọnụ gị ekwu okwu aghụghọ. Gbakete ihe ọjọọ azụ, chee ihu n'ihe ọma, chọwa udo, na-agba mbọ maka udo. Etu onye ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Lezie n'anya nke ọma n'ụdị ndụ unu na-ebi. Biwenụ ka ndị nwere uche. Unu ebikwala ka ndị na-enweghị uche. Agbụrụ taa bụ ndị rụrụ arụ, agbụrụ taa bụ ndị arụrụ ala,
ma ndụ unu na-ebi tosiri ịzọpụta ha. Unu abụkwala ndị nzuzu, kama chọpụtanụ ihe Onyenwe anyị chọrọ ka unu mee. Unu abụkwala ndị aṅụrụma mmanya, nke ahụ bụ ịṅụfe obi, kama jupụtanụ na Mmụọ Nsọ. Mgbe ọbụla unu zukọrọ ọnụ, na-ekwenụ ukwe, na-abụnụ abụ ọma, werenụ obi unu dum na-abụrụ Onyenwe anyị abụ otito, na-ekwerenụ ya ukwe aṅụrị, ka o wee bụrụ na ebe niile n'oge niile a na-enye Chineke anyị ekele n'aha Jesu Kristi Onyenwe anyị. Okwu kọsebuwa Jesu gwara igwe mmadụ ahụ sị, mụ onwe m bụ achịcha dị ndụ nke si n'eluigwe rịdata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ ahụ m maka ndụ nke ụwa. Mgbe ahụ ka ndị Juu malitere ịrịrịta ụka n'etiti onwe ha, na-asị, elee otu nwoke a ga-esi enye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'igwe unu eziokwu, ọ bụrụ na unu erighị ahụ nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye ọbụla riri ahụ m bịakwa ṅụọ ọbara m nwere ndụ ebighị ebi. Aga m eme ka o si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. N'ihi na anụ ahụ m bụ ihe oriri n'eziokwu,
ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'eziokwu. Onye ọbụla riri ahụ m ṅụọkwa ọbara m ga-ebi ndụ n'ime m, ma ebirikwa n'ime ya. Dịka mụ onwe m onye Nna zitere si enwe ndụ site na Nna, otu ahụkwa ka onye ọbụla riri m ga-esi enweta ndụ site na m. Leenụ achịcha ahụ si n'eluigwe rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna unu ha riri were nwụsịa, kama onye riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Ozi ọma nke onye nwe anyị. Anyị sịkwa na ozi ọma nke a nụrụ nata mgbaghara njọ. Onye ọbụla riri ahụ nke nwa nke mmadụ ma ṅụkwuazie ọbara ya, oge Jesu ga-ebiri n'ime onye ahụ ebirikwa n'ime Jesu, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị kwụrụ n'ọtọ. Ike agwụla gị n'ime mma o, nọgide n'ime ya o, oge Jizọs Kraịst ga-abịa o, mgbu ọṅụ ga-adị. Nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mgbu ọṅụ ga-adị. Ike agwụla gị n'ime mma o, nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mgbu ọṅụ ga-adị. Oge Jizọs Kraịst ga-abịa, mgbu ọṅụ ga-adị. Ihe ebube emelanụ, ihe ebube emelanụ, ihe ebube emeela Chineke, ihe ebube emeela Chineke o. Aka na-agwọ ya o, nwanne otu onye o, adị ume bụ Juda o, chi nkume ogbenye o, chi nwanyị si mbe o. Ihe ebube emelanụ, ihe ebube emelanụ, ihe ebube emeela Chineke, ihe ebube emeela Chineke o. O Chineke o, o Chineke o, chi nkume ogbenye o, chi nwanyị si mbe o, o kwere nkwa mee ya o, ọ dị ume bụ Juda o. O Chineke, otito dịrị Jesu. Ka anyị nọdụ anyị. Na mbụ achọrọ m iji ohere a were nabata nnukwute nna m ukwu, Fada Jinwike. Fada nnọọ rinne n'etiti anyị. Fada Jinwike kụziri anyị na seminarị, ọ nnukwu nna anyị ukwu ka ọ bụ, so anyị na-akwanyere ugwu kwesịrị ya n'ọgbakọ anụnwa. Fada nnọọ rinne. Ụmụnne m na Kristi, tata nzukọ Kristi nọ n'akụkụ ụwa niile na-achụ aja misa
nke 12 n'oge na-adịghị n'emume n'ahụ nke nzukọ 20th Sunday. Onye abụ ọma ewere na-agwa anyị si anyị detu ya ọnụ ka ịhụ na di nwere ụdị ụtọ. Ahụrụ ole na ole gara aga enwere mgbe m jere ebe echiri enyi m nwoke Dikin. So unu mana ọ bụrụ na fada na Dikin gbagọta ịchụ aja misa, anyị na-esusu altar ọnụ ya wee kwuo aja. We venerate the altar or kiss the altar. So emene m ihe ọtụtụ afọ mgbe ahụ, mana enyi m nwoke ahụ for the first time o mebeghị ya mbụ maka ọ kachiri Dikin. So echicha ya Dikin ahụ, the next day mụ na ya n'aka private mass ka anyị gbagọtara n'elu altar, anyị na-abụ esusuo altar ọnụ. Anyị mana Kristi bụ onye isi nchụaja, bụrụ altar ya bụ ekwu aja, ma bụrụkwazi ihe eji achụ aja, the victim of the sacrifice. So ka o kisichara altar, tụgharịa m ebe ọ nọ, si ya, nwanne kee ka o si atọ. Ọ sịrị ya na bekee, so good. Ya na Jesu dị ụtọ, so sweet. Ya ka onye abụ ọma ji esi anyị tata, detu ya ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Jesu nyere anyị onwe ya dịka nri, ihe oriri na ihe ọṅụṅụ. Taa n'ozi ọma ọ gara n'ihu ịkọwara anyị nkụzi ya, inye anyị nkụzi maka ahụ na ọbara ya, Eucharistia dị asọ. Kemgbe izu ụka 3 gara aga, anyị na-aga ozi ọma nkụzi Jesu maka Eucharistia. Ya bụ nkụzi tara akpụ nnukwu, mere ndị na-ege ya ntị ji ha aghọtachaghị ya. Ọ gwara anyị na ahụ ya na ọbara ya bụ nri nke ahụ na-enye ndụ, nke si n'eluigwe were gbadata. Mgbe nkụzi a bidoro bụ mgbe Jesu zụchara 1,000 mmadụ 5, o jiri ogbe achịcha 5 na azụ 2 were zụọ ha nri. Ka ọ zụchara ha nri, onye ọbụla alasa. The next day, ha niile a na-agagharị na-achọ kedu ebe Jesu nọ, ka ọ werekwa nye ha ya bụ achịcha ọzọ. Mgbe ọ hụrụ ha, ọ gwara ha na ihe unu ji achọrọ ya bụ maka achịcha. O were dọọ ha aka na ntị, gbaanụ mbọ ka unu na-arụ ọrụ maka achịcha ha anaghị emebi emebi, nke ahụ ga-edugara unu na ndụ ebe ebe, ma hapụnụ ị na-achụgharị achịcha ma ọ bụ nri nke ahụ ga-emebi emebi. So mgbe ahụ ka Jesu ji nwayọọ wee na-akụziri ha maka Eucharistia dị asọ, dịka nri nke ahụ ga-adịgide ruo mgbe ebighị ebi, maka ndị kwere na ya na ndị ga-eji ezi obi were nata ya. N'izu ụka gara aga, n'ihe ọgụ nke izi agụrụ si n'akwụkwọ mbụ nke ndị eze, ọ gwara anyị maka Jeremaya onye amụma, ka ọ gara n'ime ọzara, nọrọ ebe ahụ, ike agwụcha na ya, no energy, no strength. Ọ sị kedu ihe ya ga-eme? In fact, na Chineke bịa were ndụ ya. He was exhausted and he fed up. Ọ nọ na-eche ihe a, ụra eburu ya. Mgbe ụra buru ya, mmụọ ozi nke Chineke were bịa kpọchie sie nna, ngwa lekwa nri, lekwa ihe ọṅụṅụ, bịa ka i rie nri, ṅụọ ihe ọṅụṅụ. O richaa, bidokwa ụra. Mmụọ ozi were kpọlite nke abụọ sie, lekwe nri rie, lekwa ihe ọṅụṅụ ṅụọ, maka ihi na ebe ị na-aga dị anya. Ya niile dịrị strength, energy maka ya bụ njem. Ya bụ nri nke na-azụ anụ ahụ anyị. Jesu jizi were taa na-agwa anyị maka anụ nri nke ga-edu anyị ruo na ndụ ebe ebe.
maka na agha anyị nọ n'ime ya buru ibu. Anyị na-alụ agha, anyị na ajọ mmụọ na-alụ agha. Jesu ewere nye anyị nni ga-enyere anyị aka, nye anyị ike anyị ga-eji were merie ajọ mmụọ mgbe ọbụla ọ buru agha were bịaso anyị. Ya bụ Yukaristia dị asọ nke Jesu na-enye anyị n'ụbọchị tata, nke ọ na-akụziri anyị. Ihe bụ echiche ya maọbụ atụmatụ ya bụ iji were dọrọ anyị, were dọtara Chineke Nna ya. Ya ka o ji kụziere anyị maka Yukaristia, were nye anyị ya ka ọ bụrụ ihe ga-edu anyị ụbọchị niile. Ya na ndị ahụ bụ ndị Juu, ndị na-ege ntị, na-arụ ụka n'etiti onwe ha maka nkụzi a, Jesu agwa ha na ọ bụrụ na unu erighị ahụ nke nwa nke mmadụ ma ọ bụ ṅụọ ọbara ya, na unu amanwenata ndụ n'ime unu. Gịnị ka nke a pụtara? Na for you to be saved, na salvation can be obtained through the Eucharist. Na ihe na-eti mkpu na anyị aghọtaghị ihe ọ kụziri ma ọ nọrịrị anyị ahụ, Jesu na-agwa anyị na lekwa ihe ahụ ya kwuru, otu ahụ o siri kwu ya ka o si were dị, na beelu sọsọ ma ya eriri ahụ ya ma ọ bụ ṅụọ ọbara ya, na ya agaghị enwerata ndụ n'ime anyị. So na onye ọbụla na-anata Kristi na-akwadobere onwe ya ụzọ nke ndụ ebe ebe. So that's the emphasis. And gịnị mere ndị a ji aghọtaghị ihe Jesu na-ekwu maka ya? Na ọ bụ na unu erighị ahụ m, ha sị na nke a dịkwa ka cannibalism, ka iri anụ mmadụ, ṅụọ ọbara mmadụ. So ya bụ ihe rara ha ahụ nnukwu, ha were jụ ịnabata ozi nke Jesu. Ọ bụrụ na anyị chetakwere n'akwụkwọ nsọ, mgbe Jesu ka na-akụzi nkụzi maka Yukaristia dị asọ, ọtụtụ ndị na-eso ụzọ ya lekọtara ihe ọ na-ekwu maka ya, sị mba, na ihe nke a karịala ha. Ha were hapụ Jesu were pụọ. Mgbe Jesu tụgharịrị, o were hụ ụmụazụ 12 ka ha kakwa ebe ahụ. Ọ jụọ ha, ọ bụ na unu agaghị eso ndị ọzọ, ụmụnne unu ndị ọzọ were pụọ? Otu onye n'ime ha sị ya, onye nwe anyị, ọ bụrụ na anyị ahapụ gị, onye ka anyị ga-ejekwuru? Maka ihi na ọ bụ gị ji ozi nke ndụ ebe ebe. Ya bụ na ozi ahụ nke Jesu na-akụzi na-abanye ụmụazụ ya n'ime. Ọ dịka ha ghọta ihe Jesu na-ekwu, were kwugidesie ike na ya. Jesu na-akpọ mụ na gị tata ka anyị nwee nghọta maka Yukaristia dị asọ, maka ihi na ọ bụ ya bụ nri ahụ ga-enye anyị ike, nye anyị ume anyị ga-eji nwee ike kwudosie were lụso ekwensu ọgụ ma merie ya, ma ketakwuozi oke nke ndụ ebighị ebi. Mgbe Jesu na ụmụazụ ya na-eri nri ikpeazụ, anyị hụrụ ka nkụzi o nyere tata bịazutere na mmezu. Mgbe o gosipụtara ya n'ihu ha, o wetara achịcha nyawa anya, gọzie ya, gbanwee ya ọ bụrụ ahụ na ọbara ya. O were enye ụmụazụ ya, ha erie, ṅụọ, wee sị ha, na-emenụ nke a na ncheta nke m. Ọ bụ na-emenụ nke a na ncheta nke m ahụ ka mụ na gị ji nọrọ ebe a tata, na-eme ihe ahụ Jesu na ụmụazụ ya mere mgbe ha riri oriri ikpeazụ, ịgbanwe achịcha na mmanya ka ha bụrụ ahụ na ọbara Kristi, ka mụ na gị rie, ṅụọ, were nweta ndụ, ka o wee nwee ike dugide anyị ruo na ndụ ebighị ebi. Ya bụ ụmụnne m na Kristi, Jesu na-akpọ anyị ka anyị bịa rie ahụ ya ma ṅụọ ọbara ya. Jesu were onwe ya nyechaa anyị, nyefee anyị n'aka, rienụ, ṅụọnụ. So he gave himself, he poured himself out like libation, ka mụ na gị were nweta nzọpụta. O nyere. Gịnị ka ọ na-achọ n'aka anyị? Sọsọ ka anyị bụrụ ezigbo mmadụ, were hụ mmadụ ibe anyị n'anya. That is all he wants from us.
ọ bụ na anyị esoro ụzọ ya, anyị abụrụla ndị ezigbo mba, ndị na-eme uche nke Chineke Nna, then gosipụta ịhụnanya n'ebe anyị nọ, ibe mmadụ ibe anyị nọ. It's as simple as that. Ọ bụ na anyị eme nke a, ị mara na anyị na-eme ihe Jesu chọrọ. So iji were gosipụta na anyị nwere obi aṅụrị maka ihe nke o mere anyị, anyị kwesịrị igosipụta ịhụnanya ebe mmadụ ibe anyị nọ, in appreciation towards what Jesus has done for us. E nwere otu nwoke, ọ na-anya moto trọk. So o were jee ahịa n'ala, hụ ofu agadi nwanyị bụ o jiri jee ahịa n'isi. Nwoke ahụ akwụsịsị, mama biko bata n'azụ moto ka m kwọga gị ebe ị na-aga. Nwanyị abanye moto, burukwa ụkpa ahịa n'isi n'ime moto. Nwoke asị, mama doruo ya n'ala, dobie n'elu oche ka ị nwere onwe gị. Ọsị, nwa m, ọwụ iburukwe m, iburu ibu m. N'ọgwụ otu a ka Jesu si buru anyị, buru mụ na gị. So na anyị kwesịrị igosipụta ya, na anyị mere appreciate ihe ahụ nke o mere anyị, maka ihi na ọ bụ maka ihe ịhụnanya o nwere ebe anyị nọ ka o ji gaa to that extent. And first of all, na Chineke zitere ya maka ihe ịhụnanya Chineke nwere ebe anyị nọ. Jesu abịazie bụrụ mmejupụta nke ịhụnanya ahụ site n'iwere ahụ ya na ọbara ya nyefee anyị maka ndụ anyị na ndụ nke ụwa. So o nyere ihe niile, enweghị ihe ọ na-ana anyị. Ọ bụrụ na Chineke enye anyị, kedu ụzọ anyị ga-esi were gosipụta na anyị nabatara n'obi ọcha anyị ihe ahụ Chineke nyere anyị? Otu okwu ahụ m na-ekwu, inwe ịhụnanya ebe mmadụ ibe anyị nọ. Maka ọ bụrụ na anyị erichie out site n'igosipụta ịhụnanya, ndụ nke Jesu ahụ bi n'ime anyị ga-egosipụta n'ụzọ niile, n'ụzọ abụ n'ụzọ. Ya bụ ụmụnne m na Kristi, ihe ahụ Jesu mere na nne ikpeazụ ka anyị na-eme taata. Aja misa dị asọ, ebe ụkọchukwu na-esite n'ike nke Chineke were gbanweghachite mmanya ha bụrụ ahụ na ọbara Kristi, anyị erie were ṅụọ, nwee ike inwe ndụ n'ime anyị. Ya ka onye abụọma jikwa sị anyị, metụ ya ọnụ ka ịhụ na di nwere ụdị ụtọ. So come to think about that. What is as sweet as Jesus is? Nothing. Ọ bụrụ na anyị ele ndụ ya anya, o were onwe ya completely. Ya amaghị m otu m ga-esi akọwa ya. O were onwe niile nye anyị ka anyị were nwee ike ịdị ndụ. He accepted to be uncomfortable for us to be comfortable. He accepted to die for us to live. O nwere ịhụnanya karịrị nke a. Onye anyị ahụ ya, nye anyị ọbara ya, anyị rie, anyị ṅụọ. Ya ụmụnne na Kristi, ka anyị gosipụta ịhụnanya n'ebe mmadụ ibe anyị nọ. Ya bụ ihe Jesu chọrọ na ndụ anyị. Mgbe ọbụla anyị na-eri ahụ ya, anyị na-adị ka Kristi. Ahụ na ọbara Kristi bụ nri dị oke ọnụ. A gwara anyị na ihe mmadụ riri ka ọ na-abụ. Ya na mgbe ọbụla anyị riri Kristi na-ebiri n'ime anyị, anyị ebiri n'ime ya dịka o si wee gwa anyị n'akwụkwọ nsọ. And na o nyere anyị ọnọdụ a ka anyị were nwee ike rute n'ebe mmadụ ibe anyị ndị ọzọ nọ, were gosipụta ndụ nke Kristi ahụ n'ime anyị. Ọ bụrụ na anyị eyie Kristi n'ime obi, anyị ga-eyikwa ya n'elu ahụ. Ya o zipụta anyị ka anyị wee bụrụ ihe nyere mmadụ ibe anyị maka ndụ nke ụwa. Otuto dịrị Jesu.
Ka anyị kwuru n'ọzọ. Ekwere m n'otu Chineke. ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, ka anyị were n'otu obi n'otu mmụọ were chee mkpa anyị dị iche iche na arịrịọ anyị n'iru Chukwu
onye bụ onye afọ ọma na onye ebere, ka ọ gbatara anyị ọsọ enyemaka ma mejupụtara anyị mkpa ndị a. Mmadụ ịnọ metụtara na mmụọ ga-edu anyị n'ekpere, ndị ukwe ya agwa anyị ha ya aza. Ka anyị hụnatazie n'isi were chee mkpa anyị ndị ọzọ n'iru Chukwu ugbu a n'ime obi anyị. O Chineke pụrụ ime ihe niile, nna onye afọ ọma na onye ebere, ịnụ na arịrịọ dị iche iche nke ụmụ odibo gị chere n'iru gị, anyị na-arịọ gị ka ị bịa ebe mezuoro anyị ha maka ọdịmma nke anyị na otuto na nsọpụrụ nke aha nsọ gị. Ihe ndị a ka anyị na-arịọ n'aha Kristi onye nwe anyị.
ụmụnne m na Kristi ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnaranụ. Onye nwe anyị, biko nara aja anyị na-ehunyere gị dịka onyinye anyị ji agbanweta onyinye nke ka mma. Site n'ihunyere gị onyinye nke a i nyere anyị, mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ ihe ndị a n'aha Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ, kwere ka ha mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwa ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, na-aranụ nke a rienu ya unu niile, nke abụọ ahụ nke a ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, na-aranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke ya na ncheta nke m. Anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nsọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ka zuru n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwa nke okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere nọ gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna.
gị o sepụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo na oge nke anyị site n'ihe aka ebere gị ka nzọpụta anyị na njọ oge niile. Anyị ewerekwala ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe. Osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ onwe unu ekele nke udo. Ọ na-abịa n'ebube, anya ndị nsọ ga-ahụ ya. Ọ na-abịa n'ebube, ụmụ Chukwu ga-aṅụrị. Ọ na-abịa n'ebube, ọ na-abịa. Nara ṅụọ, ọ bụ ọbara ya, ahụ Kristi, nri na-enye ndụ. Nara rie, ọ bụ nri ọma. Atụrụ nke Chukwu na-ediwe na
Yesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Etosiri ndị bara n'ime ụlọ maka otu ọsọ mkpụrụ obi ya.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, site n'ihe ọgbụgba ndụ nke a, imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji umeala rịọ obiọma gị ka ime ka anyị site n'iyi ya n'elu ụwa a bịa keta oke na otuto ya n'eluigwe ebe ọ dị ndụ na-achị ebebe ebebe. Ka anyị nọdụ ala. Otori Jesu, second collection. Otori Jesu, parish announcements. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $21,561 in pledges. Thank you for your support. We still need $591 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Please, envelopes are available in the back pews. Thank you. Religious education registration begins in September. If you wish to register your child before then, you can do so at the rectory office, Monday through Thursday, from 9 a.m. to 3:30 p.m. Please bring a copy of your child's birth certificate and baptism certificate. Our parish is offering classes for young adults 16 and older who have not received all their sacraments, baptism, Holy Communion, and confirmation. Please contact the rectory for further information and registration. Save the date. The African community is holding their 2024 anniversary retreat and Thanksgiving, August 23rd and August 24th from 6:30 p.m. to 9 p.m. each day. Virtual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during August. Otori Jesu.
father and father Igbo Mass, so hold the flyer kindly distribute for his Savior Jubilee. Dear beloved in Christ, may I please use this opportunity to respectfully inform and personally invite you to the celebration of the 25th anniversary Silver Jubilee of my priestly ordination this 25th August 25th of August 2024. Details of these are in the attached invitation card. I have the invitation card here, special invitation for our community. And I will be greatly honored by your presence, and this will be greatly appreciated. Thanks, and God bless you, Reverend Father Dr. Fidelis O. Exan. I think I immediately announced a couple of Sundays ago. We announced it. The flyer I had enough, couldn't go around, so I get post here in our forum so that you can read from there and remember this date is already all this coming weekend. So we'll post it and 25th of August. Okay, the venue. All right. Our Lady of Perpetual Help Church, 210 South Wellwood Avenue, Lindenhurst, New York, 11757. So, a post you can refer to it to see the venue and probably get the direction to the place. Otodri Jesu. Today, the 23rd, exactly, Father Cosmos. You know my Father Cosmos, right? All right, today, 25th, is exactly his 23rd priestly ordination anniversary. So, on us, please, carry community. Take some vacation outside. Of course, we know that. So I'm not here about today. But quick anniversary date, we will remember that. Again, the next Father Hyacinth, we've been announcing it on the 21st of September. His own anniversary. We've been announcing it. Please remember that date and keep it in your however you remember on your calendar. 21st of September. Next Sunday, our member, Attorney Benedict, Munye Okike Nwankwo Haproni, so she will be coming to, since the dear so she will be coming to worship with us on Sunday. So so she'll be coming out for the first time to worship with us this coming Sunday. Only other events like our brother and sister, the Chemunes, will be baptizing their new baby. So I get more information. I think that's in September. So we still have time to remind members. And of course, our own Sunshine will be posting her mark the date, where we celebrate her. My Sunshine, right? Okay. More locally also, he passed the here. He passed the basket. Okay, so today, our general meeting, like we've been announcing, will be second Sunday of September. So it's approaching. And my home, Dr. Omozo, it looks like Omechala, Otochala Joy Lohachie. We thank God for his coming back.
Welcome, Doc. I am Oji Mosoria Bata. Oh, I put a garage. I am. Autorijas. And when did you about their birthday this week? Beyond a special blessing. Father. On any other anniversaries today? Anniversary? This week? Okay. Sadebo Loza.